enyi m nwoke kwere m nkwa na ọ ga-anụ m si ọ bụ na ya na-abọ wee bili anyị na-akwado bọsị ọ ga-eje mee ego m nza dọka nza anyị na-eche bọsị ọ ga-eje mee ego m. This guy ekwere eje eme ego m aka na-eme ọtụba m ime nwee bụba afọ ime aka na-ekwu otibe m ife n'enu ya mmegherie gharara m ọkụ m gharara m o wee kụkata bụ one day chọọ igbu m that day wit afọ ime ngwa emere ọsọ wee na-be nna m wee lụọ be nna m wee nọlụ wee sị ya na o nwere ife ga-ejikọzi mụ na ya na-abụ nọlụ be nna m bụba afọ ime busie mụọ nwa mụsịa nwa wee nụ na m mụrụ nwa wee zuzuru wee bịa yọba m biko si m bikozi na ya ga-anọzi m kịta na ya dụ sọrị wee yọbakwa m yọgide m yọsịa m si m mụ bịazi aka mụ na ya na-abọ bili ọ sị m nne ịmagonu ya amụgoli ofu nwa na enwere choice ya wee soli wee nabakwa wee lụọ ofe na-abọ bikwele eke ọ sị m aka na-eme ọfụkwụ ya afọ ime bịanụ ka ije mezie ego m this guy ajụkwa na-akọ o ji gba nwa ndụdụ nne eji wee felụ ihe aka ọ na-akọ kọgide ọ sị m nne ikekwụla ọtọ gwu ya wee bido wee pụba apụba ka ya mụsịalụ nwa nke abụọ wee mitie ya anọda guy n'ụzọ wee jụbịa anya wee kọbalị ebe ya na ụmụaka na-apụ eji egwuri egwu mgbe ụfọdụ ya wee kọbalị akọsịalị ya wee sị ya na that guy achọrọ ịnụ ya na ọ bụ na ọ dị interested na ya nwa dị interested ka anụ bịa ọ sị m this guy bido shawabịa love nyebie ego nyebie nta nyebie nke ya wee kwalụ n'o one day enyi nwoke wee jebe ọlụ ya wee kpalụ ụmụaka na-abụọ wee gbafelu solid guy na ya na ya na-agba bilo ya ndụ nnọọ happy ọ na-ashawu ya love fa na-esi ibongido happy weta ụmụ na-abọnya ma ọlụ dị ọda guy ọ sị m na ife na-eme this guy achọ ọnya ọfọrọ ya ọla ndekwa be nna ya sekpukwela ana yọba biko si sekpa ọnya ka ọ nata ka a mezie gị ka a mee nna ka a mee ibie ndị be ha wee kpọkatịa ya wee kunie wee naba wee duo wee sị ha na ọ chọrọ ime gị and because of that na ya dọrọzi interested o wee sị anya bịa kaba na ha na ya ga-eme gị within 2 months 3 months ya wee sị ya mba na ya na-aba ama mbizi again na ya decide go na ya chọsị o wee sị oke ya bịa ka aha ya alụ ya na ụmụaka ụlọ ka fabile ebe afọ ka ya wee kwadote bịa mee gị instead of ịnọ be nna ya iji gosie na ya chọrọ ịnụ ya wee kwalụ o wee jewe ha ya ta alụfụ ụlọ ya na ụmụaka wee bile ebe afọ o wee bịa na-abịa na-afọ ha ịmagolo na-abịa na-afọ ha ọ sị bụ nna akwani ahụ nke edụgwa ya gbanakwuolu ya soolu mgbe ya nọ bie wee jee bie bifo nke a wee zuzuru bịa be nna ya ege wee chọrọ ya wee bịa maka ọ kpọbali ya na fon ya wee gwabịa ihe na-eme na ngwasị anya wee sị ya na ya chọrọ ịfụ ha o wee chọrọ ya wee bịa so ya wee gwasị anya ife mee na ọ sị ya na ya agwagogo na this guy ya lọvụrụ ọgụ na ọ chọrọ ịnọgụ ịmagonu wantin to wantin fesewekwa ibon gị fesesie na ifefe na-abọ na-emezi bụ onye nke bịa maka nke ya mụọlụ ụmụ na-abụ nwasị na nwa ka ọ na-abịa ọ bịa na ya sesi ibon gị ọ na ya kpọọ nke ọzọ si ya na ọnọkwa nke a nwa bịa na ya na-aba na-esi ibon gị even na nke afọ na-abịa mgbe ụfọdụ lalụsịa na 1 week na 3 days na 2 weeks maka na nke ha yali ụlọ na-ada afị ya ka eke na ọnwa si na nwa ka ị ga-afị ya ọ sị m ihe a na-aganye adọ hapi pịa anya dị ime na ya mara onye tụbalịa nya gwa nke nwe ụmụ na-abụ sị ya na ya dụkwa ime ọ sị na nsogbu adịrọ ọdụ hapi ka o si adụ onye alụlụ a ya wee gwa nke ọzọ sị ya na ya dụkwa ime nke ọzọ wee sị ya nne ya chọrọ ịpụ na ndị ya especially ma nwa abụlụ nwa ya wee bube afọ ime busie maka na ya dịrọzi interested na nke nwanya mụọrọ ụmụ na-abụ nọ na enwere choice dutoni amụgoli ụmụ na-abụ wee mụọ nwa ọ bụrụ nwa nwoke kwe so ọ bụrụ ụmụ nwoke na-abụ na ofu nwaanyị ka ji ya na nke ịbụọ nke ya lọvụ wee jee mee nwa test n'azụ o wee bụrụ na nke ịbụọ nwede nwa ndị adụ very happy ka find out nọ nke ịbụọ nwe nwa ọ sị m nne fana abụọ wee ka na-apịkọ ka ha si eme ka fana abụọ n'ugbo onwe feyọta na oluo one day o wee bụrụ na dịga anyị nọ na bie yiri boxers na ọ bịalụ ka o si anọ ka ọ nọkwa ka o si anọ na nke ha ya la ụlọ ịlandị wee fịa ọgụ esukwe ya wee jie ha n'elu jie ha n'ala jie ha n'etiti na abụọ
fe kwere ojiji ndị na-egbu onwe fa o nebo wee pụta wee kpọọ ndị polisi maka ndị mmadụ ejikọtago ofe nwere onye jitenwuru fe polisi bịa polisi eji nwe okwe ndị ahụ anafe anụ ọgụ na-egbu onwe fe ndị eke wee gbanyebezie egbe enunu ebe afọ ka ha nọ wee nọrọ nwayọ wee kpụlụfa na abọ gadagada gbuo na sel wee kpọọ nyanwa wee jụbịa wee sị ya kedu ife ọka ife na-alakọ ụmụ nwoke na-abụ isi ọnụ ya wekọbalụ ndị eke ka o si wee mee wee kọgidelu ha kọsịala ha ndị eke wee si oke na ya ga-arala ofu onye n'ime ha na-abụ ọmalụ onye nke ya chọrọ ya ralụ ya kịta ka amalụ ka esi esetụl destin ya wee sị ha dị aralụ the second one the first one si na ekwere after all na ya mụọrị ụmụaka na so ndị polisi wee sisi wepụ okwu kọt wepụ okwu kọt kpebe lụ na kọt ya wee gwaba ha gwasị afa wee sị ha na this guy achọrọ ịnụ ya na ọ bụ na this guy chọrọ ịnụ ya na ọkala ịnụ gị mana ife ọ chọọ bụ ka a mụọla ya nwa ọ bụrụ na ya mụgide m ụzọ oke ya chọrọ mebi ọ chọrọ gị ya narị ụmụaka n'ọnya ka a ji wee yiba another guy andịna nke afọ ya na-ayị ka a chọrọ ya chọrọ nke ya mụọrọ ụmụaka na-abụ ọ sị m ọkwa ya ndị kọt wee sị ya na actually na ị chọrọ ịnụ this girl na ị just chọọ iji this girl mụ ụmụaka ịmụsị ụmụaka chọrọ gị ya how many years na arụ ole ka dị ọkpala gị dị ị na-eme this girl tọmtọm kwa mbọsị ị na-ekwu ya nkwa parents a wee kwụrụ ọtọ wee sị na kwa mbọsị ka this guy ị na-ekwefe nkwa ma mgbe o tiri ife ma mgbe ọ gbara ọsọ na ọ chọrọ ịnụ nwa fa na fa kwuru n'ife nwa ha kwuru ewesị this guy ya megịnị ya naba andị na ụmụaka mere gịnị abụrọ nke maka na o mere ego n'isi ha na ọ bụrụ na the other guy want to take care of them fine ọ sịkwa na ọ chọrọ ọ bụ na parents gị chọrọ fine ọ bụkwa nnu na afa na-abọ jụsịa na fa chọrọ na ịnọrọ na ndụ ụmụaka ma ịkwụbara child support if not you have nothing to do with this kids so the second one wee sị ya chọrọ everything ya chọrọ ịnụ ya enwenye second one wee sị a na-enye gị within 2 years iji wee mee ego doska then ngịnwa na achọrọ ịfụzi gị close to doska ebe ị chọrọ ịnụ ya ya na ọ na-ayọzi na-eti si na ya ga-anụ ya nna ibie osikwa nke a si nwere onye beliviri ihe o kwuru how long now ụmụ na-aba dụrụ enough even na o chekwebe onye nwanwe nke ịtọ ya na ihe o ji kweta ka ejebe kọt bụ na o chere onye nwa mụrụ nke ịtọ without n'oyi na ndị ejego n'azụ cheki onye nwe nke ịtọ wepụta rizọt zukie afọ ifugo ike gwụrụ mgbe ụfọdụ ị na-eche ife ị ga-eme mmadụ nwee plan for your fellow human being na ọmarọ na plan ya yara ma na ka ị na plan onye afọ na chukwu na plan gị how can you do this ụmụ na-abadoro gị enough this girl mele ọsọ you look for her and bring her back again ọsọ gị ihe itibe ọsọ gị abandon ime ife sọlụ gị na-eme ọsị m nne na-enye nwoke na-akwado ịbịa mee gị na anụ ọfịa nke mụọrị ụmụ na-abụ wee bịa na-ayọ ozi enwe egbe ozi enwe ugo onye ọbụla maalụfọ n'ezi ya dụ sọrị enye a ga-abịa mezie ego nke nwa nke welu nnekwu mmanya bịa bịa papịa dulu mmadụ bịaba ka ya bịa mee ego papịa wee chụa sị ya na ya fụkwa ya bịa ege enye gbujikọ onye ọkwụ na ife ahụ ọ chọrọ ime nwa ya ka chukwu tọn omenye na o nwere onye ọzọ ya na ana ego na-abụghị this guy and that guy really truly love you nwoke kwelu accept ọ gị mgbe iji ụmụaka na-abụ mgbe ike amụtarala ya nwa fọrọ gị n'anya pụtasị anya ụmụaka ka ị chọrọ gị ya chukwu wee gbaa ya ose n'ike ifu ka o si atọ esi m na ya lọv ozikwu esef ife sọrọ ya anya ya ọ na ya drọzi interested na ndị ndị ebele na-emeli bụ na ụmụaka na-abụ nwekwu nke o ji aka ọkwa ya da na ndị unu ka this guy ọ chọrọ ịnụ ya onwe ka o si chọọ ịnụ ya at all ma afọzalụ na ọ fụrụ ife o ji anya ya na-ebelivuru na ọ lọvụrụ ya na-ebelivuru na ọ chọrọ ịnụ ya na-akọghịrị anyway chukwu fọrọ gị n'anya ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ